This is the only way.
na-agachi n'ebe o si pụta. Anyị na-eme nke a n'ihi na ọ masị Chineke Chineke niile isi na ndụ nke a ọmụma nna anyị. Kristi bụ onye mbụ nke si n'ọnwụ bilite. Ọ bụkwa onye nke ga-eme ka arụ anyị dara ada gbanwee wee yie arụ nke ya bụ site. N'ihi nke a anyị na-etinye amụma nna anyị n'aka Chineke ka ọ maa ya n'udo nke ya, mekwa ka arụ ya n'ụlọ ọzọ na mbọsị ikpeazụ. Onye nwe anyị na-ebere, Kristi na-ebere, onye nwe anyị na-ebere, nna anyị nọ n'eluigwe. More one person, more one person. Four, more four. Kami berbeda pada nanya, oh injil kita uzakike. Kami orang mengenal Yesus Kristus yang kudus, mohon diberitahu kami. Orang yang berbeda, orang berbeda semua orang, orang berbeda. Orang yang berbeda, apa yang agak apa? Onye nwe anyị ụzọ ebere abụọ ka anyị na-arịọ ka ị mere nwa odibo gị na papa anyị. Kwabe Adabatemogo along the way is Rodeba. Sir President Don Okonkwo Baba Ine well Angolimbede. President, thank you so much. Thank you so much for coming. Let's of Mr. Fayos Adike. Professor Valesur Saviadipe. And his boss, Professor Tony Osinde Webe. Actually go round up. Other boys, round up, or other men. Okay, other boys and men. Round up. Master.
Mike in our home. Professor, please, if you are not busy enough, okay, come and do what you know how to do. Right. Yes. Huh? Right. Right. Okay. A very big guy and everybody's wearing.
Thank you.